Ka anyị nụgodu na ife Isaac Fayose nwere ikwu gbasara ife a mere n'airport. That man afọ m mere unu vidio ebe a ngwa gị na ọkwụ n'iru airport na ọ bụ na na that wing of that plane nwetara ya na ọ nwere ike ọ kara ịbụ kịta obituary ma ọ bụ na ọ nọ na hospital. Nụgodu ife this Fayose kwuru na ebe a concerning ma ọ bụ na onye Igbo atịrị something like that na ọ bụla etu anyị si wee na-akị kịta ka a ga-esi wee na-akị ya. Now listen. Just imagine say that pilot yesterday na Igbo woman or na Igbo man come do that kind of thing. The thing wey go dey happen now for our country everywhere they forcing na pit up beside themselves. Just imagine the country is so lawless and we are now people we see now are the arrogant people. Arrogance. No, you don't know who I am. Who are you? Now, akwụghịnugo ife Isaac Fayose, ya bụ nwanne Fayose, the former governor of Ekiti State. Now, let me tell you something. Ịma the reason why I want to put ebe a na m agwa gị that na anyị nwa bụ ndị Igbo na a na-ekiri anyị ekiri, na onye ọbụla a na-ekiri akiri adọrọ mma ikpo nto, n'okwu na ama ogodo adọrọ mma ịgba ọtọ, na onye ọbụla ndị ilo gbara okirikiri na-eche ndụ ya nche mgbe niile, na onye ọbụla ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo nkachi. Na ọ na-ajụ kịta had it been that na kwa one bụ onye Igbo wee a behave this way, ma ọ bụ na that pilot afọ na onye Igbo the way a ga-esi wee na-akụ ya kịta anụ ha bụrụ the way ya esi akụ ya na even though na dakwa one apụtago na-etenda public apology because ọ bụ nọọ na obodo na-arụ ọrụ that is ọ ya na-eludo ebe a pụrụ enu the same. O nwere ọ ya na-eludo ebe afọ because you must observe security protocol. Failure to observe security protocol ya na-eru ebe pụrụ enu nọ. Ịghọtago? Mana na Nigeria bụ n'obodo bụ that na if big man can come and do something that is unusual, something that is not present and still get away with it. Do you understand what I'm saying? Anyị na-akị akịta ọbụla akụkọ ebure m pilot ebure m onye nwanne, mana in actual sense what if ọ bụzi anọ ọ chọrọ ihe odudi plane hostage and if kwa na ndị security na ndị na-echeki maka airport afọ nọ si ebe ahụ adịkwodi serious because ọ bụ na a civilized country akara ịbọndụrụ gị out kemgbe echi. Ịghọtago? No, had it been no onye Igbo bụ that pilot iziza na akara ị na-akọ kịta na ndị Igbo alaikọrọ ndị Yoruba anọ ya nwa kpatara o jiri wee chọọ ịrọn over the man. Ọ bụ na the man bụ onye Igbo kịta asị na ndị Igbo a na-emekarịkarị onwe fa na anyị na-emekarị onwe anyị too much ma ọ bụrụ ndị ụmụnna anyị ndị Delta. Ịghọtago na? So had it been no onye Igbo ọ kara ị na-afịọ kịta afịọ n'azụ azụ even mana Twitter mana TikTok mana every platform na ka anyị na-epromote ya na-etu akafa si emegharị mkpọtụ na-etu akafa si constitution nuisance ebe ọbụla fanọ. Ịghọtago na ndị Igbo ada akwa ile onwe bụ ugwu ọ ihe many of them ga na-ekwu by this time, but unfortunately nke nwaanyị bụ pilot ọ bụrụ onye Igbo, nke nwoke bụkwa one mekwere ndeten ọ bụrụ onye Igbo. Ifo kịta ka o si adanye nwa obere mana ọ bụ na onye Igbo behave in such manner if I get trend for over 1 month. Oya waka oya mpụta na m agwa gị ebe ọ bụ na ịbụ onye Igbo nọrọ represent us ndị Igbo very very well. Ote na ife ọ bụ na ị na-eme ụmụnne gị affect ụzọ ọ bụ na ị gafere wee nyuchie nsị ebe afọ nwanne gị ọzọ na-aza the same afọ gata ebe afọ ọ yara adịrị ya izi. Ekenekwe gị nwanne m ka emesịa.